Let it be on a record. Tell your children. Boom, I can boss ega. Boss aga choga for game. I go boss a choga for. Say I go when I got Janine. I want one and we will get Janine. Baba no kwa black ka get you well more so that you will be accepted in the underworld. Ka kwazu oga kwazu. Gbakwa ụmụaka gị. Fegbe ikwe na ga Janine. Gbakwa ụmụaka gị. Are you getting the point? Ndị ụka ga confuse gị. Itinye mmadụ na mortuary bụ one of the sacrilege you did to the mother earth. You are the pride in Anna. Ili ozu. Iwe mmadụ na-anọ tupu eni anya. Onye abụ anwụgo gbasi ike. Ọ dazi eku ume ọ gbasi ike. Oke eko a ga-arapị ọ gbasi ike. Onye na-agbasiri ike anwụbe. Ibu ni eje mortuary maga enini. Onye na-agbasiri ike ọnwụbe. Olesi m efọzili afọ eko osibi isi. Nya bụ na ọnwụgo. Because so many people was buried without them dying. Some people, the spirit just left their body. Before they know it, they have buried them. Or they have taken them to the mortuary above all. Festive. Above all, festive. Some people was buried alive. They were buried alive without them knowing. Afugo ma onye nwụrụ no 4 days kunya. Asu na ọnwụgo. Mana ọgbasiri ike. Hit na-agbụ ya na-arụ. A na-eche ka ọgbasie ike. 4 days okunye. Some people did not wait. Ibe ama bụ na ewetala aka ya gba. Ibe ihe ma na mmadụ collapse igbo aka ya pịa. Eweta aka ya pịa. Apidi aka na pause. Apidi aka otu a. Rapịa ka ọgbasie ike. Onye gbasiri ike ka na-elu. N'ala Igbo, mmadụ nwụọ a na-eche nche for 24 hours godu. Ka adị chọọ na ọ gbasiri ike. Ọ bụ na ọ gbasiri ike ya eni ya. Ọ bụ na o siri isi ya eni ya. Ọ bụ na o koro eko ya eni ya. Onye koro eko anwụgo. Onye gbasiri ike anwụgo. Onye na-esi isi anwụgo. Without that amanị onye a ga na-ene na onye na-eche nche ka ama ma ọ ga-ekunyi. Na onwe ndị nwụrụ otu a nwụcha kunyi ya. Iro chenga to the mortuary. Agbanyo ọgwụ. Ọnwụzia, ịmanụ gị gbuli ya. So many of you ji aka unu gbuo mma unu, gbuo mpa unu, gbuo nwanne unu nwoke. Ichere ka ọ nwụrụ. Within 1 hour. Ọ dị gị ka ọnwụgo. You rush to the mortuary. Some people did not actually die. You killed them by yourself. Unu niile dugala ụlọ ọgwụ afọ. Unu niile dugala mortuary. Unu niile nọ n'afọ. Ma ndị contribute la ego. Ma ndị gotala akpati. Unu niile nọ n'afọ. Maka gịnị? Unu gbuli egwu n'oge ezuru ezu. Unu gbuli egwu n'oge ezuru ezu. Onye nwụrụ anwụ bụ onye Steve le Steve. O Steve go. Ibu itaki ọ na-eme otu a. O Steve go. Onye nwụrụ anwụ bụ onye afọ ya kolo eko. Onye nwụrụ anwụ bụ onye na-esi isi. Onye zara aza. Ya bụ onye nwụrụ anwụ. E confirm kwa ma ọnwụgo. Bife eje enyi ya. Onwe ndị enyi liva anwụrụ na adịza na akpati tata. You can imagine. Enili mmadụ ma ọnwụbe. Onye bụ na alọ nlọ. Onye bụ nọ n'ụla deep sleep. Onye bụ collapse, ọ nọ na coma. Onye nọ na coma anwụbe. Anyị ma na ịda aza anụ ka mkpụrụ obi ya na-akụ. Ọ dazi eku ume mana ọnwụbe. Ọnwụbe. Oluzie na nini na akpati ebe okunye. Ini gị ya ọ nọzi n'ime akpati. Gbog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 bo kete ọnọdụ ebe a suffocate ya. You kill the person by yourself. The person actually suffocated.
Nyagoji wabu no bodo na baba na alonlo. Va fu mava ebo na eweliri iwe. Ebo ji utale na chuwaleba. Most of them, your mother did not die. You suffocated your mother. You suffocated your father. Ilu yeju no ogwu agba ogwu. Ogwu si izizi anya jana pulobia. Seize everything. Me konye ye ni na dia na aru. Ilu yeju mortuary, I mean to say. Many of them did not die. You killed them by yourself. Mbosibulubo na bonye nwo echenye nche. Ana mu ili oku na echenche ga ama mo ga ekunyi. Ndoka. Itinye mmadụ na mortuary bụ one of the ugliest thing you can make in life. How many times the war of me? How many times the war of me? How many times? How many times the war of me? How many times the war of me? How many times the war of me? How many times? How many times? Yes. How many times the war of me? How many times the war of me? Oh, how many times the war of me? Everything I walk for Asaba, how many times? How many times the war of me? How many times? Oh, God. God. I will follow you. I'll be crazy. The only I need don't want to kill anybody. Okay? Yeah? You understand me? I don't want to kill anybody. But if you push me, I will fire at the head. Where is your machine? CCTV camera, where is the machine? You know when I also whatever I also the CCTV camera stand up. Show me the machine. I don't want to shoot through. Show me the machine to the CCTV. Oh, you're going, let me follow you. I'll tell you that guy at the back. Oh yeah, guys, this bad thing that you are doing, open these cartons, all these cartons.
Lie down there. Láti yí ayé rẹ̀ ṣe kí ni wọ́n ò ní consent. I'm going to tell those people very well. How many of them you don't preach? Manager, stand up. Fine. Let me not tell you again. That's about where I am. Now, move. One minute. I put them in the camera. That's CCTV camera. I don't say about. I say you should go there.